na-akọ akụkọ maka kọntena ga-abata na nkwobu anyị onye nwere kantona na-abata ọ ga-abịa dị a ntị ife bụ na anyị ga-eje ebe ahụ otu risiti ụmụ iwu ka fa chọrọ anyị ego ụmụ iwu nwambada nke a nọọsụ dị ịghọta Ngirima we no sabi. Ngirima we no sabi. Mban. Ga ege jigwe na nke sene mba ịchọrọ ime fozi anyị. Obodo anyị dị ihe ka anyị ga-eji igwe na-agagharị ịchọ ka anyị rapụta ụwa anyị. Ị ga-ejizi ya aka ọdụ gbuo ọchịcha. Ị ga-eji aka ọdụ gbuo ọchịcha. Mba ọnwa isi ga-adị n'anya. Obodo anyị dị ihe anyị ga-enye ha risiti ụmụ bọị si ghọta ha akụ anyị nkụ anyị anyị gaba ịghọta. Onye na-eweta kọntena ga-akwụ gịnị tait. Ndị kọntena ha na-akwụ taksị. Ha ga-akwụ ịghọta. Ngirima we no sabi. Ngirima we no sabi. Onye pụtagodola n'ụtụtụ kele Chineke maka Start again.
Now why you about to watch? I will take on the what are you now? Yes, now come for you. There are number. Only no support. You don't have to receive my sister. Yes, no working soon. If your son don't want to help himself, let him be. He's old enough to take care of himself. Biko. Ago ya agota. My only son, have failed to listen to his mother. It left for him to start beating me up. Huh? Just let me know. If his son touches you, I will squeeze his balls if he tries it. Okay. What does he think that he is? Okay. I don't care. If what he smokes or drink have taken over his brain, I will keep him where he belongs. Okay. Please, don't worry yourself. It's well. I'm believing God. Hey. You see, he behaves exactly like his late criminal father. What a cry, he will never kill me in this house. Don't look at Maduka. Don't look at him. Take this. Take care of yourself. Only me? Yes. Oh. After all, you have me by your side always. Stop crying. Just stop crying. The only thing, if I only get married, thank you very much. I'm always there for you. Hey. Adam, madam. Hey. Adam. Business. Never anybody travel. Thank you. Business. Business. If I only job, Ofuli yoli yoli, osisi egusi. Ofuli yoli yoli, anunchina toki. Yes, ya nebu mwefa na shopu no. Eba na sifa nerieto. Madam yoli yoli, wanyika. Madam yoli yoli, sweetie daddy, sweetie mommy. Eba na ke yoli yoli. Okay, the boy see no kwa dia. Madam yoli yoli, wanyi wala biapo. Madam yori yori, oh well even etini ebuche ni kwa. Madam yori yori, wanyi mi fana no. Madam yori yori, ka wonne ode ne kwa ga ni no. Madam yori yori, why na got it together. Uju. Ijikwa ahụ. Ma rado kwa. Nne, ka m jụọ gị. Ị na-afụ nsọ gị? Onye nwa na-ata gị afụ? Nna nara ekwu maka nsọ. No, nje nwe nwa mere ọ na-afụ m ụfụ. Mmadụ niile na-afụ m ụfụ. Sosi ike ọgwụgwụ. Ha. Ị na-adị na-enweta onwe m ebe a cha. Hey. No, ndo o.
ị ṅụọla ọgwụ? Imecha ị ga-agwa madam ka onye gị ego ije na hospital ga-agụ onwe gị. O chai ndo o ngwa hapụ ya hapụ ya ka mmerụ gị gaa buru oche ka ị nọrọ ana buru oche ka ị nọrọ ana ndo gaa nọrọ ana buru oche ka ị nọrọ ana ka m anya nke bụ mmadụ na-anyụ mamịrị ya na-afụ ya mamo nne mama tfia akwa ajigba ikode akpa ibulu agwa m na onwere ka m ga-esi nabata anyị n'ebe a onwere ka ebe a ga-esi ba mụ na anyị na-abụ ndị 5,000 na chiweje gwụgbo onwe jeka ikpe onwe kwụsịzi onwe na chi aka enene eme mma ọ dịgo mma ọ bụ na ọ dụrọ mma ị na-ejekwa eje biko nwere ebe ọzọ mmanụ biko ka nna ebe a wee dozie nweta onwe m biko anụnanya gị biko gbalụ m biko mara ị ga-aghọta ife m na-agwa anyị isi gị na ebe anụ ama aba mụ na anyị na ana m asa afụ ndị mmadụ ndị ọra pọbliki ana m asa afụ ndị mmadụ mechie ọnụ nwa mapụ ya ezekata mechie ọnụ ka m kwuo okwu foolish girl ebuọ ya ana m asa afụ ndị mmadụ onwere ka ebe a ga-esiba mụ na ya ike efe ọya ikezi ndị kọstọma n'isilie na ịpụ echi niile mma ebughị na onye ka ọ cheta azọ si na ụmụ madam yọrịyọrị ebuni ọya aba m na ikpe ya bụrụ onwe ya otu anyị dị ka ịpụba ama m ebe ị na-aya ya ma ụmụ n'afọ ka ị na-eme iko n'ike ka ebe ọ na-aya ike ebe ibute oge dule ina na yard ka ị na-edishon o burula akpa ya buru akpa ya si na be mpụ achọ m ege bunye m ọya anụ buru ya bụ akpa imechielu m ụzọ weretalụ nke nye m ya n'aka ma ọkwe na ife m na-ekwu achọghị m ife okilikiri ụlọ m ekwuzi mkpu ebe a mfu ya ebe a mfe okweghị na-aba ebe a ụtatụ ngwa anyị gwọ ọya ya igbuchipụ ka kwọ sema zụpụ ebu mama anyị nwa mere nne yi fụrụ ka ọ dị ọcha ka ọ maka sema na ka ije bute ọya ịfụrụ ka afọ ya ara ka afọ ya ara ma m ọdịdị ime ọya nwa eme ka mfụ ya ọzọ ịfụrụ ka ọ dị ma ọkwụrụ m n'ọbụ ọya aga m enyo ya enyo ana m enyo ya a ma akpọ ije test bụ na ọya dị n'efu Usually, I tell them I was waking. Nah, my chocolate. You can't even do wow, Bonnie. Can't organize your name. I may fall legit. Everybody this year when I know. I'm calling for me. Bikono. Oh, Bikono. Kaimeni ya kaime yotos denaga na gofuma. Ima mommy. Imwe ofuma. Eni drome gwagoyon. Ike adịrọ. Ike ọgụ adịrọ m kịta. Bulu your communities. I got away now. Me your water. Must not like lie. Na ike gum. See me legit. If only logo ya brosa. See mazi na okay. Only draws proud of me. I get one issue. Maraka ihe ikwu na eziokwu. Maka onwesi ka o si ewe onu bụ ndị ogene. Ọ na retreat unu ka other customers. Ọ na-enye unu attention ọfụma. Ka ihe unu narị ya. I am a fan of VIP. And with VIP now, like lie. And I name with business together. Okay, what kind of business? Go the business. Na Dio Chara got you for Funelunko, or to go Carab Gurunka, Monapiko, Kaimeyo, Juanina Mana. If you look at Abrosa now, it was proud of me. Name is Munefi Waka. Banaka. Okay, and me watch it. Hey, I forgot Dalu. I got phone number. I don't know about it. By him, but now I want to just your turn. You can make it when I get you. Can you come? Also good. Go on. What the car girl says? Say you come. Well, God is the number.
agwụkwọ n'ofe biko. I gonna kokasi, I gonna piekasi, I gonna tiwa, I gonna kumpa. Bago. Uyo my man. Kaku bigi. Uyo nkem. Nke ipe yirumu yo visit. Ibutere anya akara ka itaba. Yey. Kaku no boy vi jinwa yeku. Ife nweta bụ alphabet. Akatambo. Meskana uche ya adịrị ya. Izu anine mgbali kale mmadụ arị wetago. Eje ebe mụ na chief anyị opialu piom. Wetago. Mana ife ada eme. O ife nji maka ya wee bịa. Wetago nwe egwu nchọ ka anyị gbaa. Nna egwu a dela a. Oge butekwa nnukwu opi. Bam. Hey! Uyo. Ọbakwa dela ụmụ pusu. Uyo bigi. Akatambo. Ene ya. Ịnụna ọ siki gwa nke nọ. Ịghọta. Butuoro anya ọrụ ka anyị mara ihe na-eme. Bịa bụrụ mkpọ gị ngwago. Adịma emekwa ife ndị nwụnwụ. Na-abụkọ n'ofe ka ị na-agwọ hia. Ọ bụ n'ofe ka ọ na-agwọ onwe ishu. Onwe nnukwu ishu. Nna onye nọ n'egwu na ọ nọ na-ekete. I believe am. Akaụntụ ị mara onwe ka isi eme oge ọbụla akaụntụ ị na-aha ya onwe ya. Ịma ife mmenwu na. Ịghọtago meskana ọnụche ya adịrị. Ị nọ na-ekete. Uyom. My man ka ịbụ. Ịghọta. Biko, ịma ihe ga-eme na gbuwara guys ọrụ ka anyị na-epotori. I gonna kokasi, I gonna piekasi, I gonna tiwa, I gonna kumpa. Ukolo wa here. Nemo. Okwa enjoyment here. Where are you going with traveling bag? Lagos. Lagos kwa. I'm traveling to Lagos. When do you know Lagos? Mama Ima, this our Ogene music. A friend of mine in Lagos has arranged a big studio for us to go and wax our music. Yeah. Who do you know in Lagos? Mama, why are you talking like this now? Am I a small boy? I can take care of myself. I told you that my friend in Lagos has arranged a studio for us to wax our music. Don't worry. If anything happens to me, I will take care of myself. Yes. Just be very, very careful. You know you are my only son. I don't want to miss you. Mama, Udode, Subadro. Badokwanya. Why you ife? Afuni lozogo yen ne ibu. Okwi lozogo mu abu ne. Nwonye ibu okwa? Mama. Ina show problem o. Ina show trouble no utana. Happen on kan bien dum. Kenye megi. Oburu ina check so to isa check na chi di my own life. Ma happen kan bien dum. Biko. Ne ko na anya o. Nwonye ife. Mu abu ne ina chi di mu your light. Sinu no. I ga shine. I ga enwu ka oku. Ono mu chanyele inwe. Bele munyele kiji bunati fana wife anya ina melolo ni pungo wa bo makele wolugo munni wazwa ni tu sie ya fa ofuma iwe dolu ebe ina tuba ya sizia ina akpozi onwe yin abo okwo bele nwa keka achorom ka isolu na eme ifafa na eme ilifa na gwe onye ka nji waju I see mo nwe be chief apale yaka ise mo mba makele mam ni ka together ka kodo onu mana ima ifa ina na kita adoli emi onu gwa ina mo amole ego na tukwa come on make sure I saw. Oh, you don't even know. I got to buy.
ịma na ọnyịnya ke mmadụ ma mkpọla rọ n'ịdị oversize baby ọ ya na-enye iso ilo ni puga abụọ etuturu ụzọ kaki itinye ịmapụ ebe sọla ịkwụsị ebe sọla eje ọ bụrụ na ụda ilo nzụkọ nwa onye ikwu ọ mụọ bụ madam yọli yọli onye na-esi ya agwa nlebe nwa m mana ka m gwa anyị ebe ị ga-eje ebe anyị na-achọ ije ama ife anyị na-achọ ime ama m ya mana nke anyị jekọkịta laịlaị ime ji ya ka lele n'ụmụ ụlọ mụrụ piki bịa ndụ anyị ga-ekwu bịa ebe abịa ka ị na-eche kata ebe ọsọ bloody fool bịa ebe a ọ bụrụ ndị ị ga-ebi ndị ị ga-ebi nke nwa achọ ka ị bie nke ndebere ka ị ga-ebi ngwa I wish you now, Mugu. Onye na-ekwu bịa nwanyị gị na-adịghị enweghị isi ezigbote isi kunu nwe kịta ị na-aghọta anyị na-akọrọ gị na hei onye kwanụ ka ị bụ ị na-aghọta anyị na-akọrọ gị na ị ga-aga chọọ 20 million na gba mbọ ka ịnweta 20 million 20 million naira n'anya akwụkwọ na polisi oye chọọ that 20 million before 48 hours ma ọ gị na di gị nwee ezigbote isi ya onye kwanụ na-ekwu onye ka mụ na ya na-ekwu ka ekwanụ dị m ka mụ na ya kwuo ka m malụ ka ọ dịkwa nke bụ ndụ achọọ m okere nkata di na nwunye ahịa isi ọ dịkwa gị mma onwe ihe gị na dị na-akpa ahịa di gị enweghị isi n'onwe ị na-anụ ya n'onwe going now 48 hours ma ọ ga-enwe ezigbote isi chọda money ka dị maka afọ anọ a ndịrịma enyere ma ndị na-emili onye mbukọ adọmpam ọ da-akwụta eto dị ego men bịa anọmpam emere ọgọ na-achọ continuity onye dụkpọ gị ife akịrịfa dị amaakwa m ndị a sị na anya m mkpụrụ ụbọchị na-abụ ka m nweta ya 20 million naira na-ewepụ ha egbuo di m ọkwụ ndị ogburu mmaburu dị ife a mana kere nke bụ 20 million eji ebi eme gị ebe ka esi wee weta ya gekwọrọ ntị ka m gwa gị a mee mpụ ebe akịta enwe nwaanyị jee kpọọ ndị uwe ojii ka aka fadụ n'okwu a o nwere ike nwoke esi wee jide ụmụazị mmadụ ji akpata tụfu abụọ gara ha dọrọ m aka na ntị dosie n'ike ha si ma agwa na onye ọbụla ma ndị uwe ojii ma agwa na onye elu ma agwa na onye anị na nwunye ọbụla m gwara di m abụrụ onye nwụrụ anwụ rapụ ọma na gị gwago m oyile ka nwa ga-adọbụ gị akọrọ na ntị gekwọrọ ntị ife a ama mme mpụ ọfụ kịta enwe nwa agwa ndị uwe ojii bie ndị aka n'ala biko ọkwa di m ka a na-ekwu maka biko enwere onye ọbụla ịgwa biko adọrọ m aka na ntị dosie m ike biko mana bịali kere maka ewu ya na-ebu ya na moto agbalị egbe n'ụkwụ nye anwa ka nọ n'ụlọ ọgwụ ka ebe m ga-esi ka onye m ekpesalụ
nke 20 million naira hey ọbọdụ gị bụ akwa na ọgwọ ịkpaba nụ ife anyị emefa ọdụkwa akara gbasa na mmanụ ọpa ebe kedu ife anyị ego akwara afọ erika sistem ọkwa akara gbasa na mmanụ ọpa ebe anyị nukwu na ọgwa achọ ife anyị emefa Madam, Naga ịdị ime gwakwuru ebe afọ ana m afụ gị ọsọsọ gị so wee bịa idukwa shọn ịkpọrọ ndị eke bịa ebe a madam gee ntị mkpọ gị ngwa gị ọ bụrụ ịkpọta ndị eke ebe a di ga-enwe ishu gị nwee enwe ishu ngwa dosa akpa na ọtụ nne gị ebe ahụ dosakwa fon dosakwa fon naanị ka afọ azụ gị ịchọ inwe ishu anyị egbugo ozu obodo ekwelugo a na-egbugo ozu nke a confirm my destiny, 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 na ka ekwe ha na-eche ụyọ ya ụyọ abịa ebe ụjọ na aka ya eri ego a na obere eri ego a na obido kwa shishi Your man makes you on no mugu. You got measure even the when Mobulani, no any romance aja. Nakafi me na gwa that nipia mi igwe. Ira pusa fe so me just me force e pia mi go no na kai ko. Yeah, one more so. I want to map or give one up and I suspect to again. I was mugu okay when I'm about again you see. Oh my son. I'll go with him. Ba bulo go na na na. No why you no why na boy cool down. I no go meska ni ngwa tie ku onu okunu si alo. Na ogene gị na-eme gị Ibrahim Haras zain ogene ewu mugu
ọ ma gba igwe n'ụkwụ na ke ihe agasị na isuru imiri ha ndị eke nwa ọgị ihe na-akọ nwe ihe na ị ga-ama onwe gị achaghị igwe n'ụkwụ so data aga suspect gị ka ihe na-akọ ihe n'ọgwa oke ngwa ife anụ ukwu megide rapụsị ọlụ unu ga-alụ jelụba ọjọbọ rapụ ọlụ nse ndị ụlọ ezigbo dị elu pụtara ezigbo ụgwọ na-eji elu enu enyi ọga bọọsụ adago ọ na-anwụrụ ọnwụ ọmụgụ ọga bọọsụ adago unu pịala ọbara n'ime obi makụ gị igwe anụkwụ na ọm ka a ga-akụ ya abịa nna gwa na ọga bọọsụ efigo ka ị na-asị m na ọga bọọsụ bụ ọmụgụ nke ọwụ onye ji ego ahịa ọmụgụ ụmụ ya onye ji amụ na omugwu na biko kpata m ya ka ochie biko ka mụ apịa ata ya ọ ishugo nwere ka ọ dị ntait ọkwa nkụ matiyo abụkwa arab mọnụ ngwana ụmụ iyo emesizi ka mụ n'ukwu me ba isu imi otu a nna m anwụ na ọkwa isu imi ka ọ ga-esu anyị ịghọta sa aga m ahịa ga-eme nna m ụlọ abụrụkwa ezigbo mmadụ onye ahụ onye mgbu na ndị ụlọ akọ na dịma na-efigo ike nwere nke bụlie na ọtụwa ebe anyị ga-eme na abụ na anyị ga-akpọgbu onye nwe ishu na aga ifie ka adịchọ na nwere traces anyị ga-efie Gomina onwere otu shed a ga-esi ba mụ na ya onwere ọnụ ọ na-ede anụ ife n'ogoro otu ira onwere ife ga-abalụ m ebe a gị na nwantịtụ ukwu a ekwuru m mbọsị ịbịa si na nwantịtụ ukwu a nwere ife ọ ga-abalansịlụ m ebe a ijesi apụta nwere ife ị ga-iji alata na-enyelụ m efesi ebe a pụọ biko ị lere anya afụ na onwere nke ukwu ile ngịna na-abụra onye lere anya madam biko nu chiejele eme m gara n'abalị a madam biko nu chiejele aga m alali n'abalị a madam len ebe niile gbachara itiri biko nu madam biko edi m Chineke ayọ gị biko nu lekwanụ mana yọlị na udo na-agbụ sọba supe ka nnali anya bụrụ ukwu na-enwere isi jebejebe ngwa jiri nwayọ ịchọ imerụzi arụ jiri nwayọ get out stay up what you take us somebody go get inside I will come in be careful if you go of no go or send that train walk and catch ọkọ bẹ buyẹ mọ ọyẹ. Minister, 1.5. You may look was 1,500. Can you make? Come say I'm a lecotoma. Share the money. Come say I'm a lecotoma. Biko. Ina handle o maki jinwa maka emerụ mmadụ ahụ. N'ụdị anyazi. So 1,500 naira kilo. Ebe tu yalu malụ. Ndị na-elu 20,000 naira ekwuru okwu. Nke akwa eme ka mfọ ya bụ ọsị frọdụ shet oji wee bịa. Abụki.
nọfụ na nke madam yoriri fuka o si chụpụ ka ebe ị ga-ejekwa n'abalị a ebe ị na-anọ dị nso n'obodo anyị ebe m na-aga eteka ọka ka m na n'ote anya ọka ka isi bịa obodo a ya ọka ka ị na-akwado ịna na ị ga-ajide welie ilu ofu nkwọ kwa ebe nkwọ dị ilu nkwọ ị ga-afụ taxi ga-ebuna gị ọka enugo mana ilu ọ bụrụ na ịfụrọ taxi ị nachitekwa ịnyachite fụ nwe nnọọ ndị m ga-agwa ga-eme gị accommodate today echi naba ịnụ ma ọ bụrụ na ịfụrọ taxi ime na Chukwu gozie gị isekpụ na mba ụlọ ọtọ mba ịnwakwa na isekpụ na ana m ga-alawa ka n'abalị m ga-achọta ụgbọala ga-ebula m ọka imeela Chukwu na-agọzie gị nsogbu adịrị ya mana ka njikwa kedu ihe ime mee madam Yori o ji wee triti gị dị wo si triti gị kedu ihe ime madam otu aka m na-alahụ wit nwoke ọbụla abịa na shop anyị oke na ngwọrọ ọbụla abịa na shop anyị mana ekweghị ọ bụ ụta ka esi zụọ ọrụ na be anyị ma mmenwu ya chelkwole ị na-achọ ịgwa m na madam Yori na ọ na-akwaka anya unu ka unu na-agba akwụna n'obodo anyị wele ga nye gị naba maka chi ejigo naba chi ejigo naba naba ịchọla ite ogene abụrụ nke ndị mgbu ịchọla iwu isi nwanne kwetagodi ka agbazuo olu gị afịa onye pụtagodola n'ụtụtụ kele Chineke maka na ụmụ iyo ga na-agba mbọ ụmụ iyo osi imi pụọ n'ụzọ nwanne ejikwa na anyị egwu ife abụọlụ ka anyị na-alụ ife abụ ife anyị ji eli nri biko pụọ n'ụzọ osi imi pụọ anyị ga na-akụkasị anyị ga na-apịakasị anyị ga na-eti igba anyị ga na-akụ nkwa okolowa ahịa rapụ ndị onda eji fa na-amacha akakwana tayala ọjị na-apụta anyị ka na-edozi ogene mana fa na-anyọze nkwa egwu anyị tiri na township jụọ ama nkwa ịchọla iwu ishi ịchọla iwu ishi ịchọla iwu ishi ịchọla iwu ishi nwanne wa ahịa ịchọla iwu ishi ịchọla iwu isi nwanne wahịa ịchọla igba egwu a ịchọla igba egwu a ịchọla ite ogene abụrụ nke ndị mgbu ịchọla iwu isi nwanne kwetegodi ka agbazuo olu gị afịa ịchọla igba egwu a ịchọla igba egwu a ịchọla ite ogene abụrụ nke ndị mgbu ịchọla iwu ishi ịchọla iwu ishi ịchọla ite ogene abụrụ nke ndị mgbu ịchọla igba egwu a ịchọla ite egwu a ogene abụrụ nke ndị mgbu nwanne kwetegodi ka agbazuo olu gị afịa
onye pụtụla n'ụtụtụ biko kene Chineke maka na ụmụ iyo ga na-agba mbọ oge adịrọ ọnwụnwụnwụ enwere taịm fọnye anya ụmụ ihe adịne mmadụ anya n'iru ịkọtọsigoro ilu fachọrọ ịma isewasigodo iwu fachọrọ ịma ịkọtọsia fesi fachọrọ ịma fana anya olisa ọgbazo olu fọfịa Miyo, Ogene boys. Ịchọrọ igba egwu a, ịchọrọ inwe ishu. Ịchọrọ ite ogene abụrụ nke ndị mbụ ịchọrọ igba egwu a ịchọrọ ite egwu a ogene abụrụ nke ndị mbụ nwanne kwetego dịka agbazo olu ga-afịa onye pụtụla n'ụtụtụ biko kenye Chineke maka na ụmụ ilo ga na-agba mbọ oge adịrọ ọnwụnwụnwụ enwere taịm onye anya ụmụ ihe adịne mmadụ anya n'iru ịkọtọsigoro ilu fachọrọ ịma isewasigoro iwu fachọrọ ịma ịkọtọsia fesi fachọrọ ịma fana anya olisa ọgbazo olu fọfịa godola n'ụtụtụ kene Chineke maka na ụmụ ilo ga na-agba mbọ ụmụ ilo osimi pụọ n'ụzọ nwanne ejikwa na anyị egwu ife abụọlụ ka anyị na-alụ ife abụ ife anyị ji eri nri biko pụọ n'ụzọ osimi pụọ I gonna kokasi, I gonna piekasi, I gonna tiwa, I gonna kumpa. Ukolo wa here. Raponi donda eji fana macha, akakwana tayala, oji na puta. I gonna dozo gene mona fana yoze nkwa. Irwa yitili na township ujwa mankwa. Icholi wishi, icholi wishi. Ichọli wish nwanne wa here Ichọli wish nwanne wa here Ichọli igba egwu Ichọli ite ogene abụrụ nke ndị mbụ Ichọli wish nwanne kwetego dịka akwa Tipo bicon. Cabo no botinho, cara, cachorro no orange. Almoço, olha a balada de almoço. Almoço. Vamos ganhar esse vídeo no manato, para botar no meu canal. Onye wayo. Eu tô dizendo que eu tô podendo ter curar com telefone seguir, não? Bom, que tu quer uma? Tu quer uma? Tu quer uma? Isso aí que eu